isiokwu m n'abalị abụọ ekpere ime mmụọ. Ịbụrụ onye Igbo achọbụ ka ige ntị. O nwere ekpere ndị Igbo na-akpọ ekpere ime mmụọ. Ihe a na-akpọ ya wụ ịga ọfọ, mana ka anyị na-aga n'iru. Ekpere ime mmụọ, o nwere ụdị ekpere a na-ekpe n'ime mmụọ. Ekpere ime mmụọ awụ ekpere dịrị gị na chi gị, mmadụ na-anụ nke ahụ, ọ ihe banyere gị na Chineke. Ihe ị ga-ekpele ekpere ahụ wụ ihe banyere gị nke na-emetụta gị dịka mmadụ. Achọrọ m irutu ihe na-anọgasị n'ekpere aka, mana o nwere otu onye eze oge ọ nọ 104 years, Okowa of Oloko, onye eze ndị Oloko Kingdom, Ancient Kingdom. Ọ sị m Ojiọfọmaza, ya sị m nwa m na ya nwa onye eze na ekpere ọ na-ekpe ugbu ọ nọ 104 years na ọ dị iche n'ihe mụnwa na-ekpe. Masị onye eze na ụka wee ilu ya biko kọwatụ na ahụ nwatakịrị na-asa ahụ n'afọ n'afọ. Ya sị m na otu ọ nọ ugbu a na ihe ọ na-ekpe wee ekpere ndụ. Ọ nọ 104 years, ọ kpatara akụ kpata ụba. Na ihe ọ na-ekpe wee ekpere ndụ, na mụnwa na-ekpe ekpere ego na ọganihu, na ma ahụ na ekpere mụ na ya wụghị ofu. Masị onye eze na eziokwu bilu. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South, local government area of Abia State. Abụ m onye Igbo, abụ m onye Chiizm n'okwu bekee Godianism. Isiokwu m n'abalị abụ ekpere ime mmụọ. Biko ọ bụ na ihe dị gị oke mkpa dịrị gị mkpa, gaa chịkọsara ya Chineke. Mmadụ naanị ihe ị na-ekwu, ị na-ezi onye iro gị ihe ọ ga-eji kọọ gị ọnụ. Ya na-etiri Chineke mkpu, ọ dịghị onye ntị ọ bụ. Ọ bụrụ na Chineke na-anụ ihe anụmanụ na-ekwu, na-anụ nke osisi, na-anụ nke osimiri, anyị m na-ebube ya niile ofe, ọ na ihe ọ na-ekwu. Gị wawo mmadụ ịta ka ya ata, ka ịkpụkpọ ya akpụkpọ, iche ya n'obi, ọ dị awe. Ịchịkọsara Chineke ihe ka ọrọ ya ọwụ nna ya ọ ga-anụ, mana akwụwa aka gị ọtọ. N'otu ndị Igbo anọ, ọ ndị ọcha kụziri anyị nke ọ ga-adịrị Igbo mma.